Ifochakpi wụọ o ruru ofu ugboro n'ala Igbo. Enwere nwatakịrị aha ya bụ Chinedu, nwa dị afọ 7. Mama Chinedu anwụgo, mana papa ya lụtara nwaanyị ọzọ. Nwaanyị a wee mụta ụmụ 2. Nwaanyị a nwekwara ajọ obi. Mgbe ọbụla nwaanyị a na-emegide Chinedu emegide. Ụmụ ya na-eyi akwa mara mma, ụmụ ya na-adị ọcha n'anya, mana Chinedu dị nkakara n'anya. Mgbe ọbụla ihe ọ na-eme bụ ịdị Chinedu ozi. Ọ Chinedu nwe isi efere, ọ ya nwe ịzụ ụlọ, ọ Chinedu nwe ịgba mmiri, mana oru mgbe a ga-eri ihe achụpụ Chinedu. So ihe Chinedu na-eri bụ ihe si n'efere nke ọ na-asapụta. Ma eme Chinedu mgbe na-enweghị onye na ya nọ, Chinedu ga-eji nwayọọ gaa na ili mama ya, ga na-ebesara ya akwa ma na-agụrụ ya egwu ọ na-agụ bụ nke a: agawa iyi une achọwa nwanne une, agawa nkụ une achọwa nwanne une, oru na nri une achụpụ nwanne une, nwanne une ahụ siele m anya une. Ya gụchara mama ya kpara ya nkata, ma ya pụwakwa ga-bidokwe ozi, na-atakwa ahụhụ nke ọ na-ata. Oru na ihe ọbụla a na-eme, Chinedu na-eji obi ọcha ya na-eme ya, ma na-emekwere ndị ọzọ. Ndị mmadụ wee na-anye ya nwa obere ego. Ọ bụ ego a ka Chinedu ji na-eji ụlọ akwụkwọ. Ụmụnne ya ndị nke ọzọ ihe a na-agba arụwụ ihi ụra. Ụmụnne ndị nke ọzọ higidere ụra, ihe abịa shiwere nne na nna ha ike. Mgbe ha totaziri, ha ahụ na onwezi ihe ha na-arụ, maka na onweghị ha dị mma ya. Mana Chinedu gụgidere akwụkwọ, hụ onye kpọpụrụ ya ebe ọ ga-agụ akwụkwọ. Mgbe ọ lọtaziri, ọ wụzi nnukwu mmadụ, o bu ego, burukwa ụgbọala wee lọta. Mgbe ọ lọtara, ya gakwara n'ili mma ya gaa hụcha mma ya, ma jụọ ese ụmụnne ya. Agwa ha na ọ bụ ayụyọ ka ụmụnne ya ndị nke ọzọ na-ayọzi, maka na ha gbahụ mbọ mgbe ha kwesịrị ịgba mbọ. Chinedu wee gakwuru ha si ha, ngwa ihe mere site taa unu agazikwa ya ayụyọ, unu ga-abịa ka m tinye unu n'ọrụ ebe m na-arụ, ka unu nwee ike na-arụ ihe ọbụla unu hụrụ na-ahụ ego nri. Ndị obodo, ihe nke a Chinedu mere jukwara ndị obodo anya. Ndị obodo ekweteghị na Chinedu nwere ike ịlọta were obiọma ma so ha. Ihe nke a na-egosi bụ akụkọ ifo nke a na-egosi bụ na mmadụ nwere ike na-eme gị ihe ọjọọ, mana mgbe ejikwere ihe ọjọọ akwụ ụgwọ ihe ọjọọ, maka na anaghị eji ihe ọjọọ akwụ ụgwọ ihe ọjọọ, na ihe kacha mma iji akwụ mmadụ ụgwọ ọlụ ya bụ ihe ọma. Ifochakpi wụọ. Whenever there is work, they will call the orphan. In the shadows he stands, never quite forgotten. His hands are rough, but his spirit shines bright. In this world alone, yet he fights the good fight. Whenever there are chores,